behind me there is the popular Bolingo Hotel, and it's top rank hotel. And then now, the beautiful, it's been a long time I've been here. This is Big Avenue, Fegge, Onitsha. See how beautiful the street is. Up down there is Ochanja Market, and when you go straight there, you go to the Niger. Something I noticed here is that everywhere is the vlogging with Bakes. You know what I mean? Inside Keke. I'm heading to Nwa Ngene in Fegge, Onitsha. The world Ezi Bida anọ na Nwa Ngene kita Nwa Ngene mmiri Nwa Ngene a mana ebe a kita bubu a lake a na-akpọ Nwa Ngene mgbe anyị pempe anyị bi n'Onitsha lake a nwa na-eri mmadụ rinne o buru ibu mana ị na-anya kita efu na this lake na alụchichi gị ụlọ mmiri adịrọzi ịgadagodi mmiri adịrọzi na Nwa Ngene. And then ọnwụ ife ọzọ dị ebe a ka nkọwala ụlọ ịbịa akpọ mmadụ Ezi Bida a na-ekwu okwu ebo right behind me. This street I si na wepụta bụ Bida Street, and then na Bida Street ebe a bụ Nwa Ngene eji ezi wee mara ebe a, and ebe a just like a slum. So ezi bigasị ebe ọ ya ka eji akpọ abịa akpọ mmadụ Ezi Bida ifro ka ịdị Ezi Bida Ezi Bida bụ ezi na Bida Street and Ezi Nwa Ngene. So ka m bịa ka m gosi unu nke bụ ezi ya unu afụgo Ezi Bida na Ezi Bida ebe a ihe awụwa aja ezi maka ezi ịchụ mmadụ ọsọ hie ejegodo ebe a nọ, mana ebe a dị so dirty no, ebe a na-esi aja isi dị egwu. Dị ezi a na-achụ mmadụ ọsọ, ebe a na-esi bad, ihe ahịa ebe a unu afụgo. This is akpọ mmadụ Ezi Bida na ihe eji akpọrọ mmadụ Ezi Bida ebe a. Nna ebe a bụ ebe a mbata adịrọkwa mma, ebe a dị very bad. So na Ezi Bida, and then the mmiri atago, so people na alụkasịzi ụlọ, you know. Unu afụgo Ezi Bida na Ezi Bida ebe a nnọ kịta bụ let me zoom it a bit. Yeah, na Ezi Bida n'ime ebe a, all these places, you see. So ebe a bụ Nwa Ngene. But these pigs are not just no man's pig. They are owned by somebody. Ọkwa mmadụ nwe dị ezi o maka ihe na-afụ ha na-akwụgharị ebe a. Ọkwa mmadụ nwe dị ezi o maka ihe efu ezi a na-erugharị ebe imetụkwa ya aka ịgbọ the money. Ọ dịgo otu a na-akpa egwu na-akpa ụmụ anụ ọfịa mmadụ nwe dị ezi. Nna nwanne ebe a na-esi bad, but let me get you. Anọ m n'ikpo Ezi Bida ka m gosi unu something unu ya afụ mmiri akịta unu afụ ezi unu afụgo ihe eji akpọ mmadụ ezi. So
Asị gị na Igbo ezi, ọ bụkwa ezi nke ndị ọcha na the main ezi here. Ka unu fụ the main ezi. Ezi Bida. Unu afụ gị Ezi Bida. Na Ezi Bida ebe a. So that's it. Here there's about hundreds of them. I have explained Ezi Bida. So Ezi Bida. Ezi Bida is someone that is as dirty as pig. And we can see the pigs here, how dirty they are. And then the Bida is the street there. And then the swines, the pigs has been here for decades. Since I was born in this city, we know here as a place that is popular with pigs and swines moving in the dust, in the dustbin, in the garbage. And when someone calls you Ezi Bida, oh my God, you have mercy for yourself. Know that you are as dirty as as dirty as dustbin. This place is smelling shit all over the place. I leave, let me go. Some guys want to talk. Let me hear them. Nah, guys, I'm Nabia. Oh shit. Nah, since you cannot hide from Nsi here. You must match Nsi. How come you have one slow forever and since? Can I tell you? Oh, how was the liver? Liver cost. So, mother Fegge, new Ezi Bida. Hey, a man is in Kalaka. And this is still me, Bossman. Gbooza. Bye.